Igbo bụ Igbo, Igbo ibiribi ọgada, Igbo mụrụ nze mụọ ọzọ, ndị gboo Chukwu kere n'ụwa. Na mụnwa bụ Odogwu ka esi nwa amaagụ Igbo, ajụjụ ka m jiri bịa. Mụnwa bụ Odogwu ewee na-ajụ Igbo, kedụzi ife anyị na-egburu onwe anyị? Na nna m ibe enye nwa okorobịa ọha tụrụ ilu wee sị n'ụkpala okpoko gbukwara ntị shirie, na onye ọbụla gbakọrọ uti eji arahụ n'ala. Igbo, kedụzi ife anyị na-emebisi ihe nna nna anyị ha meziri emezi? Kedụzi ihe anyị so ndị iro wee na-erebe anyị? Ọlụkpoko gburu ntị shikwara ya ahụ.